asị na-ege ni ebe afọ ọ bụrụ ihe mgbagwoju anya ọ bụrụ ihe ọfụọ n'ọkwa imere onye ahụ omenala Igbo dịka o siri wee dị maka na abịa na mmụọ ụwa anyị na-ene anya dịka ụwa ibulu ibu na opelu mpe isi n'ebe onye si bi ụwa ka o si ana ma ọ bụrụ eziokwu mana ọ pụta n'ebe ahụ ọ nwụrụ ọ bụrụ oke ebe o siri bi ụwa ka o siri wee na because abịa n'ime mmụọ o nwegasịrị usoro mmadụ si abata n'ụwa ọ bụrụ basically in the physical sense ọ wee bụrụ ya ọ na-eme ụdị ihe a mee obodo amalụ ka ha si eme ya maka na ọkwa mba na-achị n'onu n'onu o ji wee dị mma onye ọbụla kwesịrị ịmalụ etu ndị be ha si eme ihe dị anya ọ bụrụ nọọ be anyị eji ama onye bịara abịa mmadụ nwa etu ahụ ọ bụ na-ama ebe onye ahụ dara ebe ọ nọ wee kubi ụfọdụ afụrụ ozu ha mana asị na okirikiri ebe a ka ihe dị etu a mere onye wee na enwere ike eje ebe a ga-achịrị aja n'afọ ya ọ dị mma tupu anyị lụọ ka esi eme ya ka anyị establish godo ma ọ bụrụ ife a na-eme eme mgbe Dr. Onyeagụ ife a eweta kịta bụ okwu bara uru ọfụma and all because of ihe a ka eji wee nwee certain courses a na-eme na universities na other places ka anyị na-akọrọ ndị be anyị gbasara omenala na ọdịnala. Well, the issue of onye nwụọ enye ya ebe a nọ wee enyi mmadụ enwere ụzọ ọnwụ abụọ dị iche. Enwere ụzọ ọnwụ abụọ, nke izi bụ nke a na-akpọ natural death, then nke ọzọ bụ nke a na-akpọ artificial death. Onye nwụọ n'ebe dị agha o dipendịla jụọ kedu ụdị ọnwụ ọ nwụrụ. Ọ bụrụ na onye alụzuru oke ọyaba ahụ ọ nwụọ n'ebe dị agha ekwesịrị ka agba mbọ mara ife a ga-eme ka ebunata ya na be nne ka enyi ya edere. Mana ọ bụrụ na onye nwụrụ artificial death, maybe out of circumstances, maybe war or whatever, dịka oziọma ọdịnala kwuru, ọ bụrụ na onye nwụrụ n'agha ma ọ na o nwere ife dị agha gburu onye ahụ afụghị ozi ejezi chụnata ozu onye nke anata eme ife ekwesịrị ime. Mana onye ahụ zuru oke nwụọ ebe dị agha ekwesịrị ka eme ife ekwesịrị ime, gbaa mbọ bunata ya enye ya na be nne. Nke ije jụnata ozu a eziokwu na a na-emebi emebi, but n'oge mgbe ihe eji mebie bụ because of otu onye a si wee, which is nke nkọwagoro bụ artificial death. But naturally ekwesịrị ka ebunata mmadụ na be nne ya wee nye ya ebe a so that onye a na-anọ ụwa osikwa ebe a wee pụtakwa ọzọ. Ọ dị mma ife jiri ka anyị abata n'ọdụ gị, kedu ka isi wee fụ na onye Igbo nwụọ na mba enye ya na mba? Ọ bụrụ tata bụ izizi ndị Igbo ji anwụ na mba. Anyị gị instance, o nwere nwoke ụmụ ya peche mpe, nwunye ya nwụọ na Amerịka, ekwuo na ya panata nwoke n'anya number 1 n'ibe a eji panata ozu nwunye ya, then bụ about 25 million naira ka ọ ya cost. 2, nwoke nwere ana na be nne ya, nwere iwe ya ọ na be nwanne ya nwoke na nke nwanne ya nwoke ka ọ ya ejezi jee na nwunye ya. Mba, na o nwere ndị nwere ana n'ala Igbo. Na-ege m ntị, oke goro na ana ụfọdụ na-eji ego ana gbaa maka na Igbo culture na-ekwuzi na eme iwe nọ dị ọkpala nwa ana nwa all these things. Ga na-akọlụ gị na ụmụaka epeke, ụmụazị wee jụọ papa bụba ajụjụ na idulu nna anyị jee nie n'Afrịka, anyị chọ ka anyị jee dezie ike niile nna anyị ma ka anyị jee ike niile nna anyị. Kedu ike anyị eje? Anyị aba plane bịawa na Nigeria wee chọba ike niile nna anyị. Mana ndị ọka nọ n'obodo oyibo nwere ibe a na-eme. Ịnọ na nzukọ ndị ọka, onye ọka nwụọ n'obodo oyibo, ndị nzukọ atụkọ ego panati ya, apanatazi anya lụọ be nne ya, ndị be nne ya emenedi etekizi over mebezie iwe ba chọọ ime.
ọ ma ọ bụ na o nwere ego a ga-eji panati mba anyị abatụ ego ndị meeting ma onwe mana o nwere azụmi na onye dị well off that no o soro na meeting na-akwụ ụgwọ dues a na-akwụ yes ọ nwụrụ ana ndị ọka na panata ozu nwere that association aka na-eme elukwe aka na-eme strong association o nwere ụmụnne anyị na onede nwụrụ mgbe gara aga apanatachava niile wapata palụrụ ya na onye malụ ya fụta anazi ọ bụrụ ọsịsọ ife a na-emezi ụva na eluo enwe the old Ọka province Enugu kwuva niile ọ bụ na ike anya na your tribe na ndị bụ unu eriro nne isolu ndụ dị nearer to you people solu na-eme nwanne na-atụkwa ego a na-atụ in case of this eventuality o mee atụ ego nyere onye anwa aka panata ozu onye nwekwa nsogbu na onwe ka o si dịla ya tụkwa ego nye ka o wee establish their life ya ka ọsọsọ ọnwụ ịpanata na maka iri bịala obodo oyibo bụ ka ị struggle or you are struggling mana nke kale gị yara jepawa ozu maka ive plane iji apa ozu adụrụ ike a is not a small issue. Ọ dị mma ka anyị na-aga n'iru omenala Igbo ka anyị na-enebanye anya n'ụtụtụ a mana ebe nke anyị gbadoro ụkwụ bụ onye Igbo ini onye Igbo na obodo oyibo ọnya bụ ife anyị na-enebanye anya n'ụtụtụ a anyị establish go I was even thinking na ọ ka bidoro ọfụ mana ndị ka m wee mala agwago m sị na ọ bụrụ kịta ka o bido na a na-emebu ya emebu mana m amarakwa maka na ama m na even ka anyị na-eto na anyị na-esi obodo oyibo ebunata ozugbo anyị nie ya ịghọtago now ọ bụrụ na ebunatara dike na ọ nwezi ka o si dị ọ bụ na ebunatara ka anyị banyezie ka a ga-esi wee mee wee nizie the person ka ọ wee bụrụ na ajụnatala ya like you wanted to say. Dịka m si ekwu ihe ọbụla metụtara Igbo ana m adị kọwa na nkụ dị na mba na-eghere mba nri nọ na dị mma mpaghara Igbo ọbụla enelu onye na be ha malụ ihe dị na be ha ka esi eme ya bụ nke izizi ọ ya kpatara ụfọdụ oge ihe ime eje jụọ ese and mmadụ na-agba ara o nwere ụdị mmadụ bụ ọjọọ ụdị ije ahụ ụdị ya mee ya obodo agbaba mbọ afọ na-apanatara mana ọ bụrụ na ọ da anaghị apanata n'onye ahụ ndị obodo ahụ kwesịrị ije ebe ahụ nọ wee nwụ enisie ya de ọ bụrụ na enie ya de ha chịrị aja ini ma ọ bụ ewere ọmụ igu amachi ọmụ ahụ ọnụ ajụọ ya n'ini ahụ ma ọ bụ jụọ ya na-arụ ozi ya ahụ ihe dịka ugwuolu isaa kpọọ ya bịa ka ha na ụfọdụ nwere ike ibechara ntutu ya ihe si ya na-arụ were ya na ọmụ wee wena na Nigeria. Now as far as they are concerned onye anyị represent gị ọmụ ahụ the spirit because na-akwara ozu bụ ihe mere mmụọ ọ bụ ihe mere anụ ahụ so to say. For instance ụfọdụ oge mmadụ jee n'afa asị na ozu nwa ada na-akwari akwa ma niile n'anya a na-agwa gị na-akwari akwa ọ bụrụ that na ikekwa na-eweghachie ngịga na-enwere ike sie nri rie oriri mee everything mana certain vital thing bụ ebe mmụọ nwaanyị ahụ si aga like iweghachi ngịga na-eweghachi ya yet ọ na-awa na-asị na akwara ozu akwa just because na-eweghachi that singular thing ngịga o ji ngịga wee jebe mgbe o jebe ebe dị o nwere ihe ngịga signified so ọ bụrụ ozi ka anyị kọbada one yes ọ dị mkpa so na ịkwa ozu abụrụ na-emere oriri ị nwere ike bute mmadụ tinye n'ala eri oriri mana at the end of the agwa na akwali akwa so ị nwere ike inni mmadụ na be nna gị at the end of the day ọ na-enye nsogbu ọ bụrụ na akwali akwa ya etenili ya there so ihe dị mkpa bụ imezuli ya omenala ụfọdụ na-ebulu obodo une aka otu une etinye ya n'ala in the name of the person. Now ihe dị mkpa bụ omenala emere onye afọ n'afa ya wee dufee ya na be mmụọ. Okay, so mmadụ nwụọ n'obodo oyibo ndị be ha jụọ ese kedu ka ndị be ha si eme ya ọ dị mkpa jụọ for the fact that na mụ bụ onye Ọkịja does not mean that na we insist ma sị iwuru onye Ọka jụke na ese n'Ọka onwere something extra unu na-eme
so ịjụ ese ahụ dị mkpa then ajụnata emeziela dị omenala etu esi eme because anyị ga-ama maka omenala taa ọ dị mma anyị na-abịa don't worry anyị na-abịa ọ bụ na ajụnata ụmụ ife kwesịrị ime wee nie ya by way of ịjụnata onye a Dr. Nyago ọ bụkwa na ndị onye bekee bụ dọkịta onye ụmụawụlụ ọ bụ na ndị ụmụawụlụ nọ na Amerịka decide ya na fa ga-eni onye a na Amerịka de mee ife niile anwa na Amerịka aka ga na-asị na akwara onye anwa kwa well just like he said it was about this ceremony na-eme na church na Chinua Achebe dekara akwụkwọ so that things fall apart and things fall apart when the whites came and two cultures came in contact conflict then and in the olden days a na-ekwu okwu ife because ọ bụ na-ekwu olden days who established kedu kena mgbe olden days n'eziokwu bụ na mgbe a na-ekwu okwu ife ndị be anyị bido jebe obodo oyibo mgbe ndị ọcha bịara ebe colonize Africa then which means mgbe a na-ekwu ihe abụchabeghị olden days na olden days we talk of those days before the white man came otu ndị be anyị si eme then but the fact that na mmadụ nwere ike nwụọ n'agha afụghị ozu onye a eje junati all that particular thing melụ eji welozi enwega na nke obodo oyibo ndị be anyị adịghị obodo oyibo mana ndị ụmụọrụ na-abụ onye nwụọ n'obodo oyibo just like nwanna nwoke si kwuru ebe onye nwụọ n'obodo oyibo ndị be anyị na-agba mbọ mee ife kwesịrị ime ebunata ya n'ogo one or two places mmadụ nwụrụ n'obodo oyibo isila ọnwụbunata onye my uncle anwụkwụna n'obodo oyibo ọ nwụrụ eme ife niile anyị ga-eme ebunata ya bụ Chukwumagogo ebunata ya mee ife gbasara ihe but ekwuona m ya na mbido si na enwere two types of death natural and artificial ọ bụ na onye anwụzi artificial death na-enweghị ike ịfụ ozi ọ ife a ekwesịrị ime a ga-ebu ụzọ jee jụọ ese gbaa afa jụọ ka a malụ ma ife nwere ike ime ka ọ hapụ ọ bụ na ọ gaba obido ịwa n'afọ ajụ ese kedu ife nwere ike ime afọ ekwu na nnekwe si ma efe dị otu si ma efe dị otu but before ns na a ga-eje ebe a jụnata dị ozu enwere many ways esi ejụnata ozu onye nwụrụ n'obodo oyibo ndị nọ n'obodo oyibo ebe a ga-eje ebe a being that one amarọ ikekwa mara ebe ọ nọ wee amara ife mere eje ebe a at the spot ọnwụ ọ bụrụ na aja dị ebe kpụta dị but otu esi ajụnata ozu bụ iwelu ogilisi ma ọmụ nkwụ eje ebe a ajụnata ya kwuo ife ekwuru ekwucha ife ekwuru ewelu dị ogilisi ma whatever tinye ejirozi ya nata that thing is a symbol of that person nwụrụ and ka a na-ekwu ya na-ayọkwa ozu a nwụrụ because mgbe ụfọdụ a na-akwachi ozu emechaa ife emere enyi ya mmadụ asị na onye enyi rest in peace ihe na-eme na mmadụ rest in peace bụ enyeghị onye burial and burial abụghị this nke ndị chọọchị na-eme kịta na burial bụ the rare traditional burial ọ ya ndị chọọchị mechaa their whatever ha na ndị ghọta akpọ ndị na-akwụ ozu aje akwụ ozu so a ga-eje jụnata data ozu ajụnata ya etinye na akpati anatakwa enyie ya and a na-enyizi akpati ya n'ụdị n'ahụ onye anwụrụ ndị n'ime akpati enye ya bido mee the traditional whatever ekwesịrị ime ọ bụrụ na emechaa ya wụ ozu ama ngwa n'afọ mana ọ bụrụ na ọ nwụrụ ahapụ ya after all na eme ihe anata ebe emebe ihe gbasara akwamozu akwachanya ozu ọ ga-awa n'afọ. Ofufe that I'm taking home from what you said now, which means now, as long as he bụ onye Igbo, ife sọkwa ọsọkwa gị bụrụ bishop bụrụ reverend father, ife sọ ndị ụka ha kwawa gị akwacha gị na ụmụnna aka ya akwa gị traditionally. Ọ dị mma ka anyị jide ebe a, we are coming back to that. Ife jika ka anyị nebanye anyị na-ekwu maka obodo Igbo maka ndị be anyị na-agasị akpụbụ isi sikpụkodokwu afọ ọnụ. O nwere ndị some people nwụkwa within more violently. I don't know, ndị involved in crime, agbagbu onye nwa ndị oyibo ebulu ozu nie, amakwudo ebe a nọ gbagbuo, amakwu ebe enilie. Ịghọtago? Kedu ka a ga-esi wee jụ nke a? Ebe ka a ga-eje jụ ajụ? Now,
I am a kwukwekwuo nke obodo Oyibo because three of my sisters are no obodo Oyibo. Because when we are a will, there are things I don't believe. In Egokwe Monte, we may believe. Now the most senior of Manna almost 90. See, now Willie and I near there. Ika, the younger sister, Ike the younger sister in America. No Ika near. Now you're panatia. And we respected our will. The children respected our will and buried her there. Because of more, the well-to-do, see, they are going to bring her back. And they brought her back near. In Egokwamonte. So, in here, now my geogilishi, or can eji omu, umawulu na eji ogilishi, ukukwa ogilishi. Where do you know so? Ebeke ya fo akwa ogilishi na America. Jebe. Now, okay, mana akwụkwọ ọmụ dị na America. So many things. So many things. Ụmụ nwanne gị nwaanyị anyị ni na America. Kedu si ka esi junata? Kedu kunu si emezi omenala? What we did was ikwafa. You see, agwanda mmadụ na onye you pronounce. Ikwa mmadụ kwa pronounce. Igwanda mmadụ na onye anọzụkwa ya. You understand me? Igwanda mmadụ si na onye anọrọzi. No nke agago, no ọnwụgo. Ime officially. Maka na Igbo ndị be di gị nke omena Nigeria here ụmụnne gị ma na nwanne fa nwaanyị na ayọ ya on admission maybe na teaching hospital la na-eje dia na arụ ya yotago ọnwụọ wa nọkwa n'irube ka ọ nọ wee nwụọ mana officially die ya bịa ndị be die ya bịa gwaba watụkwala ego bụ that na nwanne ba anwụgo batụla ego mee ihe niile yotago bụ na ọnwụgo they will come officially je gwawa nekwe na onye dele anọzi ya mana ba ma they were all part of ispend ego ibujele nni n'ụlọ ọgwụ ka ndị ụka kwacha afa ọnụ ọkwafa n'omenala na ndị ụka megene anya bụrụ ndị omenala no okay. It's not a forced thing. It's where you believe. Religious belief onye ọbụla dị n'iche. Ihe a na-ekwuru ihe ka ndị omenala ji bata na bụ na asị na onye anaghị akwụ ya in 3 days ka eji wee kwụ ya. Onye ọbụla anọlụ the family eme the thing. Ọ bụ na fa sie nri a na-enye ndị mmadụ. Ndị ụmụ ọkpụ abịa demand ya. This is what we want. Ịma onwe one thing dị funny about the Igbo culture. Iweta ọjị Awụsa nye ndị Igbo. Asị gị na ba nara ata na ọjị Igbo. Good. Mana inyefe efi Igbo faju because it's smaller. Facho efi Hausa which is bigger. Efi Igbo na this smaller is a bull. Na this smaller. It's a bull. Okay, let's leave it there. Look, can you na chi azu to ebe anyị nọ. Dike, let me come to you. Amam na doc okwu n'ọnụ mana ka bịa kedu ka esi eme ajụnata mmadụ wee nie ndị ụka kwacha. Kedu ka esi akwa onye Igbo n'omenala Igbo? In the first place, ije Jonathan mmadụ ọ na-adị mma ka onye afụ solu. Ọ bụ na mmadụ kwuru na ndụ na ya nwụọ n'ebe a ka ga-enye ya. Ihe ahụ o kwuru dị iche. Ihe ga-emere o kwuru ya na ndụ. Ihe eje ka gị na-agbaba mgba. Mana ọ bụrụ na mmadụ ekwurọ. Ọ na-abụ wiil ọkwa ndị Igbo si na onye nwụrụ anwụ kacha ndị dị ndụ akaghalịa mana ka anyị rapụrụ ya ka anyị na-eje. Na ọ bụ na o kwuru na ndụ ma elie otu o si wee chọọ. Na ọ dị ndụ kwuo ya. Ịchọ imele etu afọ na ijunata mmadụ bụ a ga-akpọkwa ọ bụrụkwa sọsọ iwere ọmụ ogiris na a ga-arịọ ya sorokwe because sometimes nwere ike buru arụ mana mmụọ onye agha esoro ajụnata ya n'ụlọ ihe agha kala imele ya n'ozu ma ọ bụ n'ozu ya dọ ka ị ga-eme ya n'ịkwa mmadụ bụ na one na ụmụada na ndị kwesịrị iwe oke ma ifekwa ha kwesịrị ime mere ya. Ọ bụrụ na onye afọ nọ n'ụmụada na o nwetara oke ya, ọ bụrụ na ndị ukwu nne ya na o nwetara oke ya, ihe niile anyị kwesịrị imeli ya those traditional groups kwesịrị imeli ya na ha mezuru ya. Ma ọ bụrụ nwaanyị ma ọ bụ nwaanyị ma ọ bụ nwoke. Ka esi akwa nwa okorobịa dị iche ka esi akwa nwaanyị mainly bụ na be nna ya na be di ya. Okay, na wata. So all those groups because akwamozu dịka ịgba nkwụ bụ ndị otu niile
nwere oke n'isi onye ahụ and onye afọ nwere oke n'isi ha. N'ịgba nkwụ a ga-asị gị ụmụnna, ndị ntorobịa, ndị nne, once ị mere ha ife ị ga-emelụ ha, then ị ma na ihe ị na-eme akụrụba gị ọnụ. So the same thing n'ikwu ozu, all the groups kwesịrị idu n'onye afọ abịa du n'onye afọ ka ọ na-alụọ, weda ma ozu ya dode ma ọ bụ na ajụnatara ya ajụnata. Ọ bụrụzie onye nze onye chili ọzọ, emeri emume ndị nze. Okay, emeri emume ndị nze. Mgbe gboo, enibe onye nze akwesịrị nna ya ọnọrọ ana. Ọnọ oche onye nwụrụ anwụ. Oh yes, egwu ini ya ọ na-ana ana. Onwe ka esi eme ya in those days. You want to go like I Ghana this Egyptian pyramids and all for Moses. Onwe ozigbo before arrest ifo. Onwe ka esi ahazi ya. Ọ na-anọ n'oche because of anyị nwere nkweta na onye nze na mmadụ a na-anwụ na-anụ arụ that you are still a protector. Onwe oche iru n'irube ya. Lying him down, like saying, is a symbol of defeat in those days. Is a symbol of defeat. I have given up. Mana onoro n'oche, obulo ofo ya, bulo ji ya, onolu dika dimpa obu. Those are symbolic. Imana most of us ndị ọcha mee some things. Aya na akụrụ ha aka. Asọ ya tụọrọ ya n'Igbo na asọ ya oyi. Okay na aghọta? Now, across the world in ancient time, we got such practices, they're very, very symbolic. So, mmadụ nwụọ, omenala ya ga-emeli whether mozi or there or not. Bụ ihe emesiala ya dịka ndị obodo ahụ si eme. Obodo niile ga-echek malụ etu ndị nke ha si eme setu amelia dị omenala. Ewe malụ na-akwa na ọnya afọ. Bepụli anya mmiri, ọ dị mkpa. Okay. Ọ dị mma, ama m na anyị ncha bụ ndị Igbo, mana mara m isi m kwuwe ọ dịkwa nke nwere one pattern ndị Igbo ji akwa ozu, mana ka m sigodo from side amma wee bịa, it does appear na almost all of you from the same side. Dr. Nyago, kedu ka esi akwa onye Igbo traditionally? Because he mentioned na ndị ụka kwacha pụọ, ụmụnna agadazi wee kwa onye Igbo tradition, kedu ka esi akwa ya? Ịkwa ozu n'ala Igbo na mbido, number one bụ na a ga-ebu ụzọ mara onye nwụrụ. Otu esi akwa nwata dị iche na otu esi akwa okenye. N'ala Igbo ọ na-abụ nwa ikorobịa nwụọ, okorobịa nwụọ bifo ịkwa anyị ịkwacha anyị, ị ga-ejekwa kpụọ alụ na ya nwa ikorobịa nwụrụ, especially ọ bụ na nwa ikorobịa nwụrụ n'ihu nne ya. Ịkpụ alụ part of ịkwa ozu. Then ọ bụ na okenye nwụrụ, dị mkpa mmadụ emechaghị ife ọ ga-eme ọnwụ. Today ndị ụka bịa gosi gị na ọ bụ na akwaba ozu, ọ bụ na Anglican ga-asị gị ịgbanye na Catholic ofufe. Ọ bụ na okenye mmadụ nwụrụ, ndị ụka bịa mechaa ife ekwesịrị ime. Then one bụ na ya okenye nwụrụ, ọ bụ na nwaanyị, o nwere ife a na-akpọ ize ebune. A ga-apụta part of ịkwanye ozu nwaanyị. A na-akwụ ya na be nne ya, na-akwụ ya na be di. Mana na mgbe gboo ọ na-abụ ife na-aza ize ebune, ebute ebune. Yes. Ka ndị ya ata nọ, ndị be nne ya ka ndị be di. Ọ bụrụ ọfọ ọtịta. A na-akpọkwa ya ịwanye ebune, mana mainly ọ bụrụ na nwoke, when ma chọọ m gaba into those details, asị na wanye ya ebune. All those things, the symbolic. Keke si awanye, anakpụta life ebune. Yes, a ga-akpụta life ebune. O nwere ndị ọ dịara, ọ bụghị general audience. Ọ bụghị for mmadụ niile ga-anọdụ. Ka ndị ya atị ya. Amantị ya. Gịdị ya media no? Presenter here. The issue bụ n'ala Igbo, we believe strongly that onye nwụọ, enyi onye a ga-anachighị ụwa ọzọ. O nwere ife ị ga-emelụ mmadụ onye nwụrụ anwụ just to separate go there temporarily from ndị nọ ndụ, so that ọ bụ na onye anwụọ, he will not be appearing kind of appearing. Ọ bụ kịta ọ bụ nọ ndụ ka mmadụ nwere ike nwụọ efu
ghost, evil spirit, ghost is somewhere. I say, hey, no percent. But na mgbe gboo ọ bụ na ime ihe kwesịrị ime zenya web na mana ize bụ ka dị wakene even though na ndị ụka they totally against it ezeghị ebi na enwere certain things nwere ike ime and anyị amago instances na-eme ya ndị ma ihe dị na mmụọ ga-eme. A lot of these people now say we're happy, it doesn't matter. A lot of them, when it matters, I can tell you this. They will not come out openly to tell you. And besides, so Onye say that now this thing doesn't matter. I can tell you authoritatively that because most of us karoka. Are you with me? That at the end of the day, then you will not under the assumption. My sister, so, MSN, onye nwụrụ anwụ ịgbapụghọli egbe. Ịkwa ozu. Ị ga-eme nke. Ma nwoke ma nwaanyị. Yes, ozu ka. Nwata ma okenye. Well, nwata, o nwere ife mkpụ na nke nwata. Nke nwata, ị ga-akpọrọ ya alụ. Alụ a akpọ bụ nwata nwụọ n'ala Igbo. A ga-eje jụ ese those days na onye nọkata agbajule nwụọ, o nwere ife kpatara na o ji wee nwụọ. And then ị ga-akpụ alụ. Ịkpụ alụ, ọ bụ part of ịkpụ ozu wee ọzọ emekwana. Mana ọ na-abụ ekwu alụ ndị mmadụ aghọtara ife omeni. Nyawo ekpu alụ bụ one, anyị aghọtara what actually happened, why this person died. In actual sense, nwata ekwesịghị ịnwụ n'ihu nne na nne. Kpatara ndị Igbo ji wee na-ekwu nọọ nwata ga-akwa nne not the other way around. So, nke nwata, otu esi akwa ozu nwata, ịgbagodo ya egbe, but ị ga-eme ihe kwesịrị ime. But okenye, ị ga-agbapụli ya egbe were sị ya die. O nwere onye ọya wọ bụ egbu nye 21 gun salute. Gosi na ọ dịka enwe ọ naba. Then akwadobezi emezie ife ndị ọzọ enwere ike ime wee si ya die. Ọ na-akwadobezi mgbe ọ ya dị ọzọ. Yes. Another set kwa. No, nke imechara ya ife niile kwesịrị ime bụ na ịkwa ozu. Ịnọzi na nchebezie mgbe ọ ga-abịa okwu a gị na dike na-enochi ya. I'm coming back. Ngwa Ifejika, ịkpọ okwu n'ọnụ. Yeah. When you say na ndị mmadụ apụtasị gị na ya akpụ alụ, ndị a na-asị na ya akpụ alụ angokwe mmanya n'ebe nwatakịrị nwụ, lie nri n'ebe nwatakịrị nwụ, okenye okwesị ili nri n'ebe nwatakịrị nwụ. O kwesịrị okenye o kwesịrị okenye ya aṅụ mmanya n'ebe nwatakịrị. Ihe afa na-eme abụrụ ozi there's a lot of do you understand mixture me? Of After modern mentality. Now a young boy anụrụ nwanya nwere ihe ome mama ya nọ nne ya nọ nwụrụ. It's a sorrowful death. Ma nwa agbọghọ. Ma ọ bụ nwa agbọghọ. Some their own fathers ya dị na-eri nri. Anọ dị a na-eri nri na dị akwamozu. Ka o kwesịrị ịdị bụ na ayere so it's an abomination in my place. Na ba anyị you won't witness the burial of your child. Ihe anyị na-afụ prof ọ bụrụ omenala Igbo ka ị na-afụ. And when it's time for the polluted ọ bụrụ omenala Igbo. Nne ya ma m nọ debe na enyi ya. Ma nne ya you will not witness the burial of your child. Yotago ụmụnne tọlịa will not except onye ọ tọrọ. Yotago onye ọ tọrọ bụ onye ya eje na mortuary dress ya nye. Yotago mana today witness ka na adonye na. Nya anyị ọbụla anya ya witness. Then all ka anyị ra wee bulu age mate ndị ọgbọ papịa anyị aje nọnye lie na palo ya. We will be there with him. Na-akasi obi. Na-ahụ okwu. We won't go there. Ndị ụmụazị. Omenala ka ị na-akọ ihe. Ihe na-akọ ya bụ that omenala. Other tribes are still doing their own. But why is it na ndị Igbo? Onye gwa gị na na-eme. Anyị na-eme. No, that's very correct. I them because I na-ebuzi a kind of hybrid culture. I am using my abundi ụka, my abundi omenala. Ọbụrụ ka mebilie. No, ọbụrụ ka mebilie. Ọbụrụ ka mebilie. Imagine you sing na ọbụrụ ka mebilie. In Yoruba land, they go to church. No, the issue
a Yoruba person na joke otu folk tradition. No, Yoruba land. Man onye Igbo pastor ga-eje n'okwu mmụọ kpọọ ya ọkụ a na-akụli aka. Adepoye as big as he is. Okwu mmụọ niile dị na Lagos dị intact. Ma ndị dị na express. Mana as recently somewhere na Anambra State here. People putara si na okwu mmụọ dị kama ya decorate ya ekpochapụ ya. Ị bịa na Lagos, bịa na Lawansin Road, gaa na go on this thing. Ifo ya edozieli ya. At the end of the day, you might not even know something is there until maybe Oro, Imalo Nife there. Obodo niile mulife haji we di ebube. Till today, what corrupted culture is Westernization. And that was why, because we can't talk of folklore without making reference to Chino Achebe's things fall apart. Achebe will say in case that things fall apart. How did things fall apart? Onye Ajago will culture impose on you. Now, if people about if I name it today, that's true. Or if I name it, if I Gasago, we all I in the church. I in the church. I in the Igbo in 1857. When the Okabata, there's a difference between the political British people and the church. There's no difference, sir. Only difference because they have Ndabia for their own. These people came for total evangelism, which started in 1799. With military protections and police protections. Nobody protected them because soldiers had barricaded the whole place. What are we talking about? Some missionaries were killed. You touch one of them, soldiers will invade them. Nobody invaded anybody. They went side by side. Nobody invaded anybody. Have you seen the letter of Leopold, the Belgian king, to the missionaries? The letter is there. It was very open that you're not going there to teach them about God. They already know God. That's what we are going there. So you go there first to put in the missionary. Which missionary is Leopold of Belgium talking the political kings, the political control the church. Remember, the Queen of England is the head of the English church. So you cannot tell me that the Queen, who is the head of the English church, doesn't have a say in what the English missionaries under the Anglican Communion are doing. Or the Pope, who was a political head. The Pope was almost like a head of state. Political head of which country? Anybody. Okay. Of Vatican. He was in charge of Vatican. Okay. Vatican is purely a religion is politics. Every religion. You understand me? Organized religion including is politics. Traditional religion. It is not a religion. What is it? It is just Omenala Igbo. It's a traditional religion. In Mexico, it's called transmigration. This discussion is getting more interesting. Religion. Okay, gentlemen. In Mexico, okay, gentlemen. Let's get back to the word religion in Igbo. Okay, can you have religion in Igbo? Soya in Igbo, religion. Hold on, gentlemen. Let's get back to basics because if you name me the Asna that is coming. Unama dodge. You could know why food there. I'm choking wine. One when I mentioned go dogs in a nowhere category of age while before we name. Man, I was made to understand through research. No more on your one and Ibanara while on this year or Sogable Bishop or Sogable your Sogib cheer. No more on your Mulunani Bada while when I was doing that research, I asked why. But okay, that in those days, there is an abomination for a man to die on the bed. Na mother, Adam, no aqua. No, but na mother gown, a bully, butu onye, nana, we do quanya. Abmonye no wuku. A bully, a butu nana, we do quanya nani. E otago. Now, amobas la. And I was in no now I know Oyibo now I know this church in different parts of the country. I'm we bunata na Maroc is well. So based on that, no you buna amula na aga walo ni sie. Mwe jo keke se po de alo. Awe sim no just to block ko ka ga well gba fa azo no kechi enyo ife no ko mafunya wear something. Eotago, one of those incantations. Now, whatever, onya amete, no ma bu a problem to us. Okay. So that is why you were Juno. Obiwu, no onye obuna wona na Igbo na aga akwalu before we ni. Okay, let me come to that. Yes. Nkit use ubolo okoko. Ana ajoche, ana ebukwa poro akwu. Like obuna nwoke nwa di ya nwanyị na bai, amanyi ubolo okoko na omu because ada na no n'isi ya. O were jocha arụ nna ya. Mata. Mata. As mata. Are you with me?
now onye mụtara onye nwere ososo ada onye nwere nwaanyị na ngwulu a nwaanyị amụ na mbala nwaanyị ngwulu na ege o were ajụcha ya now obolo ịjụchapụ Orakwụ ịkpụ arụ is heavier. That is why ọ bụ na nwa okolobịa nwụọ eje jụba ese na at this age onye nọ 100 and something mesi ife niile ụmụ ọnwụọ ọbụla arụ mana ka ọra mmadụ na-agbakọ ka ọra mmụọ na-agbakọ ka ezi mmụọ na-agbakọ ka akala ogoli na-agbakọ ọkwe na-aghọta maka ọ na-eme ife kwụrụ ife akwụdebe ya so ụbụlụ ọkụkọ ahụ dịkwa ka mmadụ iji ose ọjị ọlaiki ndị chọọchị na-eji nnu na mmiri asanctify ihe ịma na-eme ya na nke ome mana ịbịa na chọọchị adọbara gị mmiri n'ihu dị si na ị ga-ama ya aka mana ndọba nke m si nọ ndị mmiri isi na m omere arụ mana nke ihu dị na chọọchị abụrụ ndị mmiri mana that is by the way now ụbụlụ ọkụkọ ahụ mana ịkpụ alụ is heavier so ịkpụ alụ bụ ọ bụrụ na nwa okorobịa like ihe ọ na-ekwu ma ọ bụ na nwata ụmụ ji ọnwụ ya nwụ ajụba ese ka anyị bịakwa dike ụtụtụ ọma. Yeah, good morning. Yes, please. Yeah, so I want to make this comment on the program. What's your name and where are you calling from? Ben. Ben. I'm from Malta. Okay, Ben, go ahead. Go ahead. Just comment maka ife a na-ekwu maka ide ajụcha onye nwụrụ. You know, because ịbịa mgbe gboo approach all those things culture on ndị mmadụ. Generally. Gịnị bụ Orakwụ? Orakwụ, just like asking, saying what is venia morta. Orakwụ is oro. Etu you know now, your skin can get contaminated by dust and all that. It's like contamination. Orakwụ ka na-akpọkwa ya bunu. Na-akpọ ya bunu. Are you with me? So, just an elementary way of, let's cleanse the environment. Mane ịkpụ bụ mgbe ihe na-anya alụ mere. Ihe na-alụ ya bụ na nwa okolobịa nọkọtara tibiri. Eje gbaba afa, gbasị afa, nwere ike ọ bụrụ na o nwere ife dị n'ana. Mana ọ bụgo dị na-agbala afa, like he said, na ọ na-adị mma enise ya, because the marriage o si wee mala ife men akpụ alụ. Nke afọ normally obodo na-aja ede na ana onwe ebe a na-akpọ ana eje na aja ana ma n'ihu ana ma n'okwu ana kpụọ arụ ụfọdụ ga-akpọta ndị nri abịa kpọrọ ha arụ eze onye ji ofe ana akpụ arụ ka ọzọ ghara ime aka na-eme elu taa a na-akpọ arụ stadium. Okay, that's what I'm saying. No, before I come to you, Doc, onye ka nji wee jụọ wee sị kedu ka esi eme ya otu o si wee kọwa ya ọ bụ onye ha ala from ụmụawụlụ ya from Ọka otu esi eme ka esi eme ebe unu. As na omenala dị n'iche eche n'iche mana akwa ọkwala bụrụ na perikomasị ọdịnala ndị delefa mana the truth bụ na enwere ife jikọtara Igbo ọnụ bụ omenala Igbo otu a o si kọwa ya kịta otu a ka esi eme and aka na-eme elu echi. Even onye jere ebe mmadụ nọ jecha ịpụta ị ga-ajụcha onwe gị were akwụkwọ ogili saa arụ ajụchala onye niile onye ije onye akwala akwa ajụchago onye. What about other people see from somewhere ma ha ebe onye banyere before them? So and Orakwụ is just like we said, contamination. One can get contaminated anyway. Really? So, yes. So, because when we have you entered the bus n'ibara gị na mmadụ anọ mba you nwee this negative feeling arụ na-agbakasị gị ịmarọ the person gị na onye ahụ arụ na-agbakasị gị somehow ọ na-eme o nwere ndị bụ Orakwụ na-agagharị ọ gaghị ya n'ebe a kịta nwa onye bụ ọfụ nne ya anya ọmadat na ihe dị gị na-arụ na ihe dị ya na-arụ adị ya o nwere ike ọ mala ife ọ ga-akpụ ya ọ na-enye gap ị na-ajụ ka ife mere nothing. I think we'll have to take this Orakwụ as a topic to treat it. But let's finish what you're saying. So, onye jele ebe mmadụ nwere, yes, I said it. I'm sure onye nwere, that's quite correct. But then, all the possible na somebody nwere ike gaa ebe ọzọ mmadụ nwere, bute Orakwụ there. Ma ọ bụ na onwe ihe onye a mere, like n'ala Igbo, it is an aberration nwoke idina nwunye mmadụ. As long as na di onye anọ dina anyị onye je dina nwunye mmadụ pụta ebutego Orakwụ. Yes. Then nwaanyị nwụọ o nwere ife a ga-emelụ nwaanyị kwesịrị ime
liberating from the husband. So that Obona girl nwoke chose na ọ masị you go ahead. But Obona in a general world, we call it playing adult game. Ijecha pụta ibutego ọrụ. So ebe ndị mmadụ nọkọ. Is there anything you can do on yourself to cleanse the oracle even without? Yes. Yes. Okay, fine. And I work with also I establish here, but maybe not tagging obodo Oyibo, ma iniliga ebe anwa, ma yongle ebe, ma any other place, anything that when you open and want any chonya, na kwalo. Did you establish it here? Of course, yes. Do you agree with us? No, I don't agree. No, I don't think we. And in those days. Okay, sorry, if I understood you. Onye n'obodo Igbo. Menilia n'obodo Igbo, menilia n'ụlọ. As long as no Onye Igbo na any chair mmadụ kwacha na aga akpalụ based on abalị febulu. Ekwu na ekpo alụ, o depende. Okenye nwụọ, okenye lugolo, okenye ema n'ọdike nwụ. If I get now just agbakọ ya akwa ozu otu esi kwu akwa ozu erie nri onye ọbụla na chebeze mgbe ọ ya dị. But we got to understand now nwere onye nwụ na Igbo nara ajụ ese ka ihe bulia ma ọ nwụ n'okenye ma ọ nwụ n'ụmụazị. No. Ada ajụ ese. Okay. Natural death. And natural death you attain a particular age before you leave. Okay. Abịa na Igbo enwere otu esi ajụ ọmụ otu esi. Okay, apart from okenye, any other person nwụrụ nọ. Ada eje ajụ because I say gị ka ajụ ese before etinye na otherwise onye ọzọ ada. Ma okenye nwụrụ nọ ọ bụ na ama na suspect na ịdị na alụsị gburu ma ejeju ese nke. Mana ọ bụ na okenye ama na olugo okenye ọ ya ahụ that's natural death. Okay, yeah. Yeah, nwere ka ije otu ka isi ọlụ nata ịbata be gị ya akwa aka. You understand me? Ọlụ Onye bụ ihe a mere during the COVID and Ebola sanitization. Ndị Igbo na-akwọ aka mgbe gboo ịpụta ịkwa aka. Ọsụkwado ya bụla afịa ka isi. COVID na Ebola bụkwa ọra. Nya ka na-ekwu. So, ịbata ya akwa aka. Scientific ọra. Yes, all those things. Ịpụta ịkwa aka and things like that. How will you go to a place ị ka mmadụ nwụ? Ịnata be gị, ịpụta isi ọfa nyekene gị meat pie. No. You're the natural. Man, ili ndi ebe a. Ili ndi ebe a ije. Ebe a na mwa na ili n'ebe mmadụ ọmọbụ. Ma okenye ma ụmụaka. Ọmọbụ somebody ntọrọ ọfụma mmalụ na the man melụzulu ka eme. Ụmụ ya mụ na ụmụ ya nọ na the same category. Ọ bụrụ nwa okolobịa nwụọ. Like the one I went to Amobia last Tuesday. This young boy, the only boy na papa fango. The only boy non graduate go na alụ ọlụ nrọ nwanyị amụrụ nwa and he put him no la na there can be a libe. Okay, not really. Apart from now we could let's also establish ije akwamozulie nni ebe akwalụ mmadụ onye ọsọ ma okenye ma ụmụazị. Does anything like oracle attached to it? No. Obi ya agwa gị na ebe ijekwe ọ bụ na your mind emere accept the environment, don't eat. Ọ bụ na your mind emere accept the environment ị nọ na. Ọ dị mma, anyị na-achịkọtazi kedu implication of na akwara mmadụ ọfụma na Igbo ma onye ajụnata ma onye nwụla ebe a. Kedu the implication? Let me start with you, Dike. By way of rounding off, because okay, yes, we are completely out of time. Ọnọrọ na-agbata mmadụ, ọnọrọ na-agbata mmụọ, okete oke. Ọ dị ka isi mmadụ ịnọ na limbo. Like my Catholic church, I say they were hell, heaven, limbo. I got to go. Honorable. That is the thing. Onenyezi nsobu. Onatabe okeya because madara and just shed the flesh. Let me just add this. In the ancient days, they were saying a criminal. Oboni that in your family, no way somebody be a horrible person or when in those days. Actually, near anamadi runana. Let's assume a young boy, Emmanuel ba gafu. Onyo bonama. Onwo achine ana amadiru na ụmụ ada abịa gbaa ya okirikiri subie ya n'ọfọ si ajọ nwa dike ya ọjọ bi ụwa ọzọ ya bịazikwana na this family ya si ebe a jebe he goes in. So I just want to point that out because these days you know your son is a horrible person no into cultism no na-egbu mmadụ enye ya ọfụma celebrate ya ọnọkọ ụwa ọbịakwute unu sie nni bute mmanya enye nwụọ ọgbanja na-agba ọ dị mma dog. The issue bụ onye na-akwa ndị anyị sị na rest in peace
onye akwa ha akwa the rest in peace. The body the spirit gonna hover around. How does it concern us if he wants to hover around? It does. As a countered one. It does. But I don't know. Somebody may see somewhere now. If you're not, or also not, you guys see any fundum or not fundum or block spirit on you. Well, I'm coming. And I can have fundum market. I can ghost. Oh, 1 minute. Yeah, hello. This is Ikechukwu. I'm calling from Accra. Okay, Ikechukwu. Because briefly, we are completely out of time. Because I'm John Cherejo. Wagani. I'm an culture or the deep. When I check out, yeah, I mean, no men are near me. It is the upon mother or this thing. Or one then, and I have and we have the based on environmental format. On an I have not kept based on it who want it. Some of Omenala, how we keep what was here. But here they will look at their team and look at the cake. Go for now, for this hand, and then we go and I hand. No, not doing it stable now. But I think that which did this thing, we won't add this thing. Then I did create a problem. Now, I am not keep up. Macam boleh akan ada wicked, that's akan healthy, no problem. So one person needs to be changed. The people that they hold here and I they call you, but what you go there here. I want there, what you have for me. So I want call the one, the change for me and now. These are the high for keeper. Okay. That is who a joao, manka, wow, now. I have to like the idea. Oh, the Dalo, Ike, Biko, Dalo. Okay. Or the Madalo, Biko, I just have to cut you off so that we'll be able to round off. Dalo, no. Yes, I actually I say, apart from Onye Agana, Bagali, I say, Ajamo, what are any other implication? Let's go. I even Meliabona, all depend. Now, Mexico and the Latin America area, it is called transmigration. Okay. A dead person comes back. If you don't transfig, you transmig. Transmigration. The dead person comes to only in a way the enjoy or biazia back to get his right back to his children. Okay. And then on the family, me offer believe in that. Right. But the Bible says it is appointed unto man to die once, after which is judgment. Okay, thank you very much. John Ifejika, Dalo, thank you very much. Kisi webi on your line tata. Dalo. Odima. Uche Nyago, PhD, Senior Lecturer, Department of English Language in Nnamdi Azikiwe University. I ne kenegede kisi bi on your line tata. Thank you so much. If namuno no wese some ukwa hangi chala hangi akaiga bakwa. Odima Dike Ogbaja, Dalo, Igbo culture activist. You're also the Secretary General Ogbako Odina Igbo worldwide. Dalo. Dalo so. Odima. Dịka isi wee kwu o nwere ife okwu ndị anyị kobeche n'enu ọ dịkwa ka ọ na-adị anyị ga-anọkọtakwa jikwa nwayọọ na-akpakwa ya ndị na-amara amalụ ụmụaka bịala ọfụ a na-ama ka isi bido ebe anyị nọdebe ebe anyị nọ na ebe anyị na-eje ọ na-adị mkpa daalụ nọ daalụ cameraman daalụ ndị directors ifi the producer ndị ọbụla tinyela aka wee gata ata anyị ekene unu afa mbijọma Chineke debekwa anyị ndụ echi anyị ebido ebe anyị kwụsị daalụ nọ